I don't suffer. I don't work out there. No place where this two leg never enter. I did 37 years and a half. No husband, no friend. They never even ask me whether they send me or they price me. Man of God, you know the one where they pay me pass. You get one heavy road where they inside is my chest. They make me work out, come me to make me come out time. I don't work out tire, man of God. I don't work out tire. Hey, my son, I'm not gonna have me hustle. I'm not gonna have them back. Man, I'm not more fluid. Also, no. Also, so no. N'ibu ogu, n'ekwensu, elulu ụwa, ajọ mmadụ, ma ihe afọ eziokwu na nji aba, ha gbakọlalụla aka oke, were ibu na aha dịka ibu, bunye n'obi, ilekwa na anyị ga-ahụ na ibu obu karịrị akarị, n'ihe ọ bịara wụsụ ka mmi bụ ha ihe abụrụ ọnụ m na gị na oke ewe ọnụ na-anụ m mmi bụ ha ya ibu na o buru bịa n'ibu ụwa anyị gbuole dịka m si ihe awa ọrụ m nwa dị arụ aja eji m arụ bụ ya arụ mbụ ọwụdụ taa ka m nọ m n'ụdị ọrụ na ihe awụ ọrụ ụmụazị so m ga-arụ ya ahụ ngụ gba bughakwa na ya ibu ya nwere onwe so ihe ga-eme na anọ ga n'ime mmụọ na-emere m intercession na-anyị nta for me na-anyị nta ka m na-arụ ọrụ ngwa yipụ uwe cloth pool yes ewu nga ka m hụrụ ibu kwere ọ ga-awa ibu na-anaghị buru n'ọkwa ụdọ nwede oyiri ihe a wee ezigbo ibu chịsachịsị ihe ewuwe mmeche chịsa drop ground drop ngwa mesi anya gị kele ọwụ na ọwụdụ nwa agwọ bụ ibe gị ugbu ihe ọsọ m kele ọwụ na mesi anya gị kpebere m ga n'ime mmụọ ngwa eyes close nna abụghị ibu nna abụghị ibu ibu aha niile buru bịakwute m bụ ha yo ibu aha niile buru bịakwute m bụ ha yo agaghị ebu ha gị ibu onye buru gị ibu nụ Chineke gwọọla gị ọkụ nwa agbọbịa dị ka gị gị bụkalalara mmanụ niile buru na-aga nwoke ihe ọwara mmanụ ole eri ihe ọwụda anya ukwu uri ihe egwoghị ihe dị otu gị buru aga nwoke iburu na ibe gị ụgbọ ego abịa na chọọchị gị butere m ara ọrịa kansa arịa gbukwa ego asị m kansa you know ma n'ime ara gị yes gịnị ọdọ ọkwụlekwụle akwụkwọ echere eche jidekwa ara gị nọ ara eri ara dị ka n'oyi afọ ụmụ okorobịa afọ gị na ara nọ fọjisi ya oyi ara gaghị ahụtụ mma ọṅụṅụ gbawa gị abụọ ọwụnụ ele ihe ọwụ elekere ekwesị inyere ya ka otu ihe ndị o buru bịa ihe Jizọs kwuru echetara m ka ahụ echeta ama m sa ha bekee mana agatara m ka ahụ n'akwụkwọ nsọ sị come unto me all you that labor and I will give you rest ya ebi ha ya n'ala gị nọ gị afọ ga nwata bara nga afọ ga ya ka onugbo ekwe n'elu gị ga na taprut efu ya agaje ele ihe gbasara gị n'ụdị ele ihe na-esesi dị gị ara m fọgọwa ara gị ara na-eburu bịa nga ọwụgụ onwe ọdụ nwazi ibe gị bụ ihe ahụ ote gị obi akpọ gị nkụ onye mfọ gị ile dị anya na-esi hụ na ọtọ ya ụtọ ọ gbasara gị dị na-ahapụ mmanụ ọrụ ọkpụkpọ oku Chineke kpọrọ m gị nọ nga na-agbawachịkwa ụkwụ ala ma gị afọ ngụ otu ole itigbu onwe gị na-eme nọ n'ime lụọ ha ya kalala ọmagbu okwere m gụ Chineke gbakwa gị ọkụ kwasị isi ọ bụbụ na lebe gị na-agba ere ụsụ nkata ihe jiri ka gị nwa na-agba kwekwekwekwekwekwe mụ na gị onye ka mma ihu ihe na-agbakọ n'isi ka ị na-adị ike nwe owe n'olu ele ahụ ya wịsụlụ igbuule pịpịpịpị nwe oke ozu nwe ka mpa o gbuule maikrofon udele Ọnịcha udele ọkwa ụdọ
Yes, it's not about your cabra. No, like an answer, go. The Duke Bronco. Now she's some more. Anointing.